Now this picture. Look at this picture now. This one. You have 28 December 2022. If I bo ekpele na ebe a na-akpọ ụmụagụ ụmụọgali ọba. Ebe a na wee pass a decree na alụsị ọbụla ebe eji afa nwa amụ na ụmụagụ wee je mee anything no matter ihe mere ebe a. So far na afa nwa amụ na ụmụagụ dị ebe a na alụsị a ga-agba ọkụ. Enyela alụsị ya 21 days ka o wee gbaa ọkụ. Ngwana na the second picture. Ihe bụ alụsị okwu alụsị nwa dibia nọ na the same village na ụmụagụ ụmụọgali ọba. Gbala ọkụ 17 days after ka ekwucha na alụsị a ga-agba ọkụ na enyere 21 days. 17 days okwu alụsị agba ọkụ. Ị ga-akaghọta ọfụma ma ọ bụ na ị gaa na this page. The video ka ndị admin share the video. Ihe eji share n'ụtụtụ a bụ ka onye nwee doubt nwee ike je watch ya the video. Ngwa gee ntị. 28 December 2022. Because, good morning, good afternoon, good evening, Merry Christmas and prosperous New Year in advance. If you go to my share button. If you go to my share button. Actually, I'm going to join this live broadcast, sharing this broadcast right now. Agamebu Oge. 28 December 2022. Ka anyị jere ebe a na-akpọ ụmụagụ na ụmụọgali ọba. Maka ndị na-like ije verify ma ọ arrange mana ọ bụrụ arrange. Ịga ụmụagụ ụmụọgali ọba jụọ ese ma o nwere onye okwu alụsị agbara ọkụ, onwe nwa dibia alụsị ya na mmụọ niile ọ na-efe gbara ọkụ na 18 January 2023. Asị gị iwetulezi ya with this broadcast na-eme now. Ihe nji eme this broadcast bụ na nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla jere ije ọjọọ megide nwa Chineke ọbụla natala ụlọ Christmas this year. Achọrọ m ka onye ọbụla nụ ya. Nwa Chineke ọbụla jere ije ọjọọ, sorry, onye ajọ mmadụ ọbụla jere ije ọjọọ megide nwa Chineke ọbụla natala ụlọ Christmas this year. Ma ndị natagola anata ma ndị ka n'ụzọ anata, mmadụ ahụ maọbụ nwoke maọbụ nwaanyị, ihe mgbu ya ga-aba ụba. His sorrows must be multiplied. Video nke m na-eme kịta abụrụ dị video na-eme mgbe ọbụla. And that is why ndị chọkọ onye ọbụla na-join this broadcast share the broadcast. Egosi gị picture atọ ebe a. Number 1 picture bụ ebe anyị na-ekpe ekpere na 28 December 2022. Amụma anyị bụrụ ebe anyị na-ekpe ekpere a, m ga-ebukwu ya ọzọ taa. Amụma a na-eso okwu na ụmụagụ ụmụọgali ọba, m ga-ebukwa amụma ahụ ọzọ today. Maka onye ga-eji afa gị maọbụ afọ onye ezinụlọ gị wee gaa ije ọzọ ọjọọ na Disemba nke a. Biko ọ bụ na netwọk nye anyị nsogbu, nwee ndidi. Ịma na netwọk nwee ka ọ dị kịta. But pịara maka na share button. Etiwekwukwara m mkpu some days ago ka m gwara unu maka anwụchala ọbara. Oh, the woman of God. Hey, Reverend Clarice, and God bless you, man. God bless you. I am privileged to have you here. Man. The woman of God. Now,
some days ago ka ntị mkpu maka ọnwa chala ọbala ọbala. Ọ bụ na ege ntị na my broadcast, ị ga-ama ihe m kwuru Friday night maka ọnwa chala ọbala ọbala, wee gwa unu na a ga-enwe nkwafu ọbala ndị aka ha dị ọcha, ọnwụ ndị aka ha dị ọcha. Etiri m mkpu na Friday night, nye gị ebe ị ga-agụ na Bible, Psalms ị ga-agụ na Bible, ka ị wee kwado onwe gị ọfụma, ka isi gị ghara ịba na ya. The problem abụrụ ma Chineke ọ na-egosi ndị ozi ya ihe, na the problem bụ ma ndị a na-agwọ dị ready to listen. Pịara m aka na share button, o nwekwa ihe ọ ga-cost gị. It will cost you nothing to share this broadcast. 28 December 2022, na ya anya ọfụma, ana m n'ụmụagụ ụmụ ọgarị ọba the Demli South Local Government, Anambra State, wee kwuo okwu amụma, wee sị na okwu arụsị ọbụla maọbụ ọta nwa dibịa ọbụla ebe eji afa nwa amụ n'ụmụagụ ụmụ ọgarị wee jee, na ụmụta ije ozi ejere n'ebe ahụ, na mụ nyere arụsị a 21 days ka ọ gbaa ọkụ, na m nyere that altar 21 days ka ọ gbaa ọkụ. Ekwuru m okwu na 28 December 2022. Olue na 18th January 2023, na the same ụmụagụ, a native doctor, achọrọ m ikwu ihe gbasara ya, ọ dịrị ya na Chineke. Achọrọ m ikwu ụdị ọrụ ọ na-alụ, mana ọ dịrị ya na Chineke. Arụsị ya nwụrụ ọkụ, machisi adịrị ebe a, kerozin adịrị ebe a, laịta adịrị ebe a, mmadụ anọkwuru n'ụlọ, eletrik adịkwado n'okwu arụsị ya, but everything got burnt. You go on this page, you got for the video. I deliberately told them to share the video again this morning before I made this broadcast, because I want to pray for you. No matter who is doing whatever they are doing against your life, if you don't December, this December, onye ọbụla gara gị ije ọjọọ this December, ihe mgbu ya ga-aba ụba. Onye ọbụla jere gị na dibịa, onye ọbụla je aha gị jee na arụsị, onye ọbụla gwọrọ gị ọgwụ ọjọọ this December, ihe mgbu ya ga-aba ụba. And I am sounding this as a note of warning. Ọ bụ na aka ọrụ gị maọbụ ihe na-enye gị joy bụ ịgwọrọ ndị mmadụ ọgwụ, wepụ aka ebe ụmụ Chineke nọ na December. You are going to suffer the anger of God. Ma ị nwa ya anwa na December nke a. Now listen, ana m ekwu na problem anyị nwere si more of n'ebe anyị nwa bụ ụmụ Chineke nọ. Most of us akwadosigo Christmas, kwanye wivon Christmas anyị kwadola ọfụma, kwanye wig anyị kwadola ọfụma, gụọ akpa ụkwụ anyị kwadola ọfụma, gụọ akwa Christmas anyị kwadola ọfụma, kwanye nku anya anyị kwadola ọfụma, kwanye mbọ aka anyị kwadola ọfụma. Spiritually, how prepared are you? Or are you not aware? Now, evil men and women, ihe na-enye ha joy, agụchara ndebe ndị mmadụ n'ọnọdụ ọjọọ. In as much as in ekpere gị ekpere, I will still advise you, do not fail to read and pray with these two Psalms, Psalm 91 and Psalm 118 from verse 10 to end. Ihe bụ Psalms mmụọ Chineke nyere m ka nye unu na Friday night
before Saturday ihe mee na Okija ji wee mee that Friday night mmala ọkwa maka ọnwa chala ọbala enye gị these two psalms, Psalm 91 and Psalm 118 ka i wee kpee ekpere ụfọdụ ekpere. I am telling you, it is not enough to prepare this Christmas with ezigbo akwa. You are prepared for the festive period, Yuletide, Christmas, celebration, New Year. You are well prepared. Ikwanyego mbọ, itinyego nku anya, ịkpaga isi, maọbụ go wig, ma ọkwanye wivon, ma ogo akwa ọfụ, ma ogo shoe ọfụ, ma save ego mint igeji wee gba Christmas. It is good, but these things are not enough. How prepared are you spiritually? Knowing fully well na enwe ndị ajọ mmadụ, ndị na-achọ ọganiru mmadụ ibe ha, ndị na-achọ ọdịmma mmadụ ibe ha. Mana ana m ekpere gị ekpere na onye ọbụla ga-agara gị ije ọjọọ this Christmas period will not survive it. Ana m ekpere gị ekpere na onye ọbụla ga-agara ezinụlọ gị maọbụ onye ezinụlọ gị ọbụla ije ọjọọ, maybe ha akwadochago na-eche ka ịbata. I am praying for you. Ihe mgbu nwoke a maọbụ ihe mgbu nwaanyị a ga-aba ụba. Ọgwụ ahụ ọ gwọrọ chere gị, nsị na aja ahụ ọ prepare for you ga backfire. Ọ ga na-achịrị ya na ezinụlọ ya. Nsị na aja ahụ enye ule achele ụkwara nta ahụ, poison ahụ nke eji ekechi akara aka mmadụ, ọ prepare go chere gị na family gị. Ana m ekpe ekpere today na ọ ga na-achịrị anya na ezinụlọ ya. Mana aka m na-awa ọnụ gị, just like ntili mkpu warning na Friday night before Saturday ihe mee na Okija eme. Maka ọrụ m dịka onye nche bụ mfu danger ntie mkpu. Chetakwa video m mere Friday night before ndị nwụrụ na Okija na Saturday anwụọ. Do not forget. Do not forget. Share this broadcast. O nwere ike ife for nwanne gị maọbụ nwanna gị maọbụ ogo gị maọbụ oyi gị. Share this broadcast. Ana m azụ gị aka na ntị taa. Kwado spiritually. Be spiritually prepared. Always read Psalm 91, Psalm 118 from verse 10 to end. Can quote also Psalm 91, Psalm 118 from verse 10 to end. Wele ya na-ekpekpere mgbe ọbụla. Mekpere m n'isi gị bụ ifuru ekpere ikpe na 2022 December 28. Ifuru ihe mee na 18th January in less than 21 days. Gekwa ntị. Okwu amụma abụrụ ịgwa gị ebe ezila ọgwụ. Okwu amụma abụrụ ịgwa gị na onye akechiri gị maọbụ na onye akechiri gị. Okwu amụma bụ ekwu ihe na-emebeghị o mee. Prophecy is all about saying what has not happened, which will eventually happen. Amụma bụ ikwu ihe na-emebeghị eme, emecha o mee. Ndị a niile nọ na this broadcast, unu nyere m aka pịa aka na share button. Nwanne gị, ọgọ gị, oyi gị, onye ezinụlọ gị. Sorry about that. Now, get ọfụma. Ọ bụ na ị na-esonye na this broadcast, get very well.
dịka nna yogi ka ịpịara maka na share button. Ana m yogi echefukwa na those 2 passages of the Bible nyere gị ka i wee na-ekpe ekpere before ihe mee na Ọkịja eme enye nga Friday night o mee na Saturday. Psalm 91. Mana amụma na-ebuzi bụ otu ambulu amụma na 28 December 2022 na ụmụagụ ụmụ ọgali na ọba wee si na okwu arụsị ọbụla ebe nwa amụrụ na that village na that kindred ebe eji ahịa jee gwọọ ọgwụ ma okwu ihe ọbụla ekwuru imegide ọganiru ya na mụ nyere arụsị a 21 days ka ọ gbaa ọkụ olue on the 18th January ịgbakọzi ya mara how many days ọ dị olue on the 18th January a native doctor nọ na the same village ndị obodo ma ụdị mmadụ ọ bụ mara ihe ọ na-eme arụsị ya nwụrụ ọkụ mmadụ anọrọ ya eletrik adịrị ya gas adịrị ya laịta adịrị ya machis adịrị ya arụsị ya nwụrụ ọkụ ọgwụ ya niile ọtụ ya niile gbaa ọkụ otu a ka m na-ekwu n'isi gị taa mmadụ ọbụla ga-ejere gị ije ọjọọ mmadụ ọbụla ga-agwọrọ gị ọgwụ mmadụ ọbụla ga-akpa nkata ka o mee gị ihe ọjọọ na Krismas a unless ma mụnwa na-ekwu okwu a ma m tinyere aka n'ọgwụ ma ọ bụ na-eje n'arụsị ma ọ bụ nwee nke ndebe na nzuzo wee na-aghọgbu ndị mmadụ ma ọ bụ na ihe dị otu adịghị n'ije ozi m ma ọ bụ na ihe dị otu adịghị n'ije ozi m mmadụ ọbụla ga-ejere gị ije ọjọọ ma ọ bụ kpara gị nkata ọjọọ na Krismas a so far na iji Psalm 91 na Psalm 118 from verse 10 to end na-ekpe ekpere ọ bụ nwoke ọ bụ nwanyị ihe mgbu ya ga-abụ ụba from one problem to the other until o were ọnụ ya confess ya ihe ọjọọ mere gị asị m gị nọ until o were ọnụ ya confess ya ihe ọjọọ mere gị without that confession ọ gaghị enwe peace ọ gaghị enwe rest na ndụ ya niile anaghị ego na n'otu ife ka nna ayọ gị pịara maka na share button na n'otu ihe ka nna ayọ gị pịara maka na share button. I am not demanding any money from you. My page is not even monetized, so even if you share, I am not making money from it. But I demand you share the broadcast. Makana wicked men and wicked women do everywhere. Ana m adọkwa ha aka na ntị ndị nsị na aja adọkwa m na aka na ntị ndị na-agwọ ọgwụ adọkwa m na aka na ntị ụmụaka na-eme yahoo ndị yahoo plus adọkwa m na aka na ntị maka na ụkpana okpoko gburu bụ ntị chiri ya ndị na-enye mmadụ ụkwara nta ma nata Krismas adọkwa m na aka na ntị ndị na-atọgbọrọ mmadụ enye ule ma nata Krismas adọkwa m na aka na ntị ndị na-ekechi destiny mmadụ ndị na-ewere ego mmadụ nye ha ego mmadụ ji merụ gị ọgọ iwere ejebere ya ije ọjọọ adọkwa m na aka na ntị chekwarụ na ụmụ Chineke na nke ikpeazụ a chekwarụ na ndị kwe na Kraịst na nke ikpeazụ a
maka na gị bụ ọkụkọ tụhie na nke a onu eṅolu gị enwere ike ị na-emebi ya before na succeed gị nwa na-agwọ ọgwụ gị nwa bụ onye nsị na aja gị nwa na-ekechi akara aka mmadụ gị nwa na-eji ego mmadụ nyere gị ego mmadụ ji merụ gị ọgụ tinye na mkpu ka akịkataba ego itinye na mkpu ka akụnụbịa wee gbarie adọkwa m gị aka na ntị n'elu anya ọfụma ka ị nwee ike chara ụmụ Chineke na nke ikpeazụ a chara ndị kwe na Kraịst na nke ikpeazụ a maka na mana okpoko gburu bụ ntị chiri ya ọ bụ na ịda anụ ife na ị na-eche na ị nwere ọgwụ ị na-eche na ị nwere ọgwụ ma ọ bụ na ị na-eche na ị nwere arụsị were ihe a foto ndebele ebe a wee mara ife agwa m ndị na-arụ ọrụ ebe a ka echi ya dị vidio so that ọ bụ na ị na-enweta vidio anyị for the first time ị gaa na peji anyị immediately after this broadcast the next video ị ga-afụ bụ ebe anyị buru amụma na 2028 December 22 na dibịa ahụ na-enye ngo ka ọ na-ekechi ụmụazị amụ na that kindred dị n'ụmụagụ ụmụ ọgarị ọba na arụsị ya ga-agba ọkụ ị ga-watch the video ifu na m kwuru 21 days na nyere 21 days and ekwuru m ya na 28 December 2022 18th January 2023 ome go and watch the video iwe na-echekwa na ị nwere ọgwụ ị nwekwa ọgwụ karịa nwa dibịa ị na-echekwa na ị nwere arụsị ị nwerekwa arụsị karịa nwa dibịa mana arụsị ya gbara ọkụ overnight ma ọgwụ niile everything ndị oji nwere onwefa ijezia na ụmụagụ na ụmụ ọgarị na ọba Idemmiri South ije na this particular kindred njele ekpere a jezia na ife na-eme ebe a ụmụaka na-arụzi ụlọ enu ụmụaka na-arụzi ụlọ enu na-egonye parents ha moto nwakwa nwa Chineke na Disemba nka ifuru ọgwụ gaa aka nsị gị ga-aba gị ọnụ gị nwe na-agwọ nsị na aja nke a ime na free onye ka o jiri mkpa na onye ọbụla na-esonye this broadcast ga-eshiara m ya onye ọbụla na-esonye this broadcast share m the broadcast ka anyị tinye ndị a mmanwụ ka fafụ n'anya fa na-eche na fa nwere ọgwụ mana fa mara na ike Chineke karịrị ọgwụ fa niile gee ntị Psalm 91 yana Psalm 118 from verse 10 to end were na-ekpe ekpere onye chọọ ka ị nwụọ ga-anwụ on your behalf onye chọọ ka ị taba afụ ga-egbunye n'ezinụlọ ya onye chọọ ka ihe sibere gị ike ihe isi ike ga-akpụ ya isi edeghị mmiri afa mbi from ọnọnye ị chọọ ịgwa m okwu dere m ozi na WhatsApp tinye WhatsApp nọmba ị ga-afụ WhatsApp nọmba kịta ị chọọ ịgwa m okwu dere m ozi na WhatsApp akpọkwana m akpọ dere m ozi na WhatsApp Chineke ga-egosi gị ihe o ji bụrụ Chineke ekpere m n'isi ndị ụmụ Chineke ndị na-eme njem Krismas a ndị natagolo anata ndị nọ n'ụzọ anata ma ndị na-agaghị anata kpamkpam ekpere m n'isi unu bụ na ọjịjị ama mmehụ na ihe ọnụnụ ama mmehụ na ihe ike ọbụla ama dakwasị unu onye were aha gị jee na arụsị a ga-egbu ya onye gwọrọ gị ọgwụ ọjọọ ọgwụ ahụ ọ gwọrọ ga-egbu ya onye gwọrọ gị onunu ọjọọ ọ ga-adaba n'ime onunu ahụ o kwuru
onye kpara gị nkata ọjọọ, nkata ahụ ọ kpara ga-ekpuji ya. In the name of Jesus Christ. Pịara maka na share button. Pịara maka na share button. 07051202988 bụ WhatsApp number. 07051202988 bụ WhatsApp number. Ọ bụ na share by the broadcast. Share the broadcast. Mana ana m agwa gị na 2025 ga-amara gị mma karịa 2024. Ọ bụrụ na n'akụkụ Anambra steeti gee ntị. Ọ bụrụ na n'akụkụ Anambra steeti gee ntị. Anyị agaghị enwe general cross overnight. Onye ọbụla ga-eme cross overnight na bia. Oluzie January 1 anyị ga-enwe solemn assembly. Nke anyị niile ga-agbakọba n'ebe anyị na-agbakọ na Obosi, Anambra State Chapter. Ifrem Ononye Ministries Worldwide, Anambra State Chapter na Obosi. Time anyị ga-eji gbakọba bụ 9 o'clock. Anyị nwere 3-hour solemn assembly January 1. Abọda na onwe gị ihe ị ga-eri. Esogbu na onwe gị ihe gị na family gị ga-eri na January 1. Esogbukwa na onwe gị ihe gị na family gị ga-eri na January 1. Your New Year breakfast. Anyị akwadosi gị ya. Isi Ọka, isi Ihiala, isi Nsugbe, isi Asaba, isi Ekwulọbịa. Ebe ọ bụ na isi January 1, 9 a.m. 3-hour solemn assembly from 9 a.m. to 12 noon. Anyị apịachie ya. Oliri ya karịa, anyị abazie oliri. Irie ka ọ dị gị mma. Ikpọlụ family gị niile bịa, ọbarụrụ na unu sibere nni January 1, ọbarụrụ na unu na-esi nni. Don't bother yourself to cook anything. You will eat as you like. January 1. Chat anyị na WhatsApp 07051202988. Ka Chineke gọzie gị. This festive period, if you come and make it. Ebe ọ bụ na anyị bụla mma na 2022 December 28 na ebe eji afọ onye ụmụagụ, that kindred dị n'ime ụmụagụ ụmụ ọgarị ọba dị n'Idemmili South, na ebe eji afọ nwatakịrị ọbụla amụrụ ebe a je, na ọgwụ ọbụla agwọrọ ebe a, maọbụ okwu ọbụla ekwuru ebe a, maọbụ incantation ọbụla emere ebe a, na mụ nyere ha 21 days na alụsị ha ga-agba ọkụ, ọgwụ ha agba ọkụ. 18th January, were aka gị gụọ ya mara how many days ọ dị. Between 28th December and 18th January, mara how many days ọ dị. Okwu alụsị nwa dibịa gba ọkụ na eye. Look at it here. I drop on this broadcast. Gaa na this page ka ịfụ the video. Okwu alụsị ya gba ọkụ complete. Ebe ọ bụ na anyị kwuru ya ome, nke na-ekwu n'isi gị taa bụ na onye ọbụla na-echere gị echiche ọjọọ na Christmas a, ebe ọbụla a nọgbara gị izu ọjọọ na Christmas a, ọ bụ ofu onye, ha dị bụa, ha dị ịtọ, were nke a mara ma mbụ onye ozi Chineke, ihe mgbu ha ga-aba ụba. Ebumnobi ha n'isi gị bụ ebumnobi ọjọọ agaghị abịa na mmezu, mana ihe mgbu ha ga-aba ụba. Their sorrows shall be multiplied. Ana m agwa gị mgbe ọbụla na ihe eji ama onye amụma bụ okwu o mee otu o si kwuo ya. Ọ bụrụ ịgwa gị ebe enile ọgwụ, maọbụ ịgwa gị onye kechiri gị. Ọ bụrụ ịkpọrọ gị afa gị ma ọ kpọrọ gị phone number gị ka ị ga-eji ma onye amụma. Nọ okwu o mee dị ka o si kwuo ya. Chineke gọzie gị n'aha Jesus Christ. Amen. Anyị nwere ego anyị chọrọ inye ndị mmadụ. N'ọnụ giveaway. Ọ bụ na idela anyị ofu testimony ife dị na page ya, ihe Chukwu mere mmadụ na this page, idela anyị ya now, you qualify, go for the giveaway.
anyị nweke wele sọsọ mmadụ na-abụ maọbụ ịtọ ka anyị gbara ha Christmas, gbara ha New Year. Onwunye Chineke mere mmadụ testimony dị na this page ị na-echeta na-ewulite mmụọ gị mgbe ọbụla dee ya now. Ọ bụgodo ofu onye ma mmadụ na-abụ anyị analụ gị akaụntụ nọmba gị, krediti akaụntụ gị now ijosoro ibe gị gbaa Christmas. Anyị abụghị ndị amụma na-ana mmadụ ego, anyị bụ ndị amụma na-enye mmadụ ego. Anyị abụghị ndị amụma na-ana mmadụ seed, anyị abụghị ndị amụma na-ana mmadụ tithe, anyị abụghị ndị amụma na-ana mmadụ consultation fee, anyị bụ ndị amụma na-enye mmadụ ego. One or two testimonies will go. I hope you share the broadcast. Do I need to mention your name before you share the broadcast? While I have prayed for you that God will bless you, God will show you love and kindness this festive period. This Yuletide, whether the enemy likes it or not, you are safe, you are protected. Ojija ma mmegi ife, ono na ma mmegi ife. Muna giga fukwa 2025, fukwa December 2025. Iyo mana na emebu na ndụ gị mbụ ga-ebido mewe na ndụ gị. You have my prayer for you. In the mighty name of Jesus Christ. Cheta WhatsApp number m. In case you choose the remote. No operation, no mercy funding sin aja. Operation No Mercy. WhatsApp number. Operation No Mercy funding sin aja. Where WhatsApp number 07051202988. Zero tolerance. Zero tolerance. Funding sin aja. Zero tolerance. Funding ekechi mmadu. Ndị na-ekechi akalaka mmadụ, ndị na-enye ndị mmadụ poison, ndị na-edebelu ndị mmadụ enye ule achele, ndị na-enye ndị mmadụ ụkwara nta, ndị na-echebiri ndị mmadụ ka ha nata December ka ekechie ha. Zero tolerance. May God bless you. The Zeram testimony, we have another broadcast for that. God bless you.